Igbo ekele m unu ọka bụkwa na isi mbido telivishọn. Kedu ihe emume anyị ji wee bịa n'ụbọchị taa? Ọka wụ na oge aṅụle ya bụ mgbe anyị na-ewetara na ọtụtụ ihe ndị ahụ ga-eme unu gị na obi aṅụle unu agbarịtụkwa n'egwu. Kedu ka ngwụcha izuụka unu si gaa? Ewere m obi si ike na ọ gara ọfụma, ma ndị gara ebe a na-anara ikuku ndị ọcha na-akpọ beach, ma ndị gara ụlọ oriri na nkwari, ma ndị gara mmemme, ma ndị gakwara ụlọ ụka. M nwere obi si ike na ha niile mere gịnị gara ọfụma. Ọ ka bụkwa m onwe mbụ Maazị Edomikechukwu Samuel Wokakajitakpofe Usain Bolt ka gịnị ya nọ n'ụbọchị taa. Echefula na ọ bụrụ na o were ahịa na-enye gị nsogbu na o were ụmụ ruru ihe ndị chọrọ ime me na-akụpụta egwu ma ị na-emepụta ihe ejije ya onye chọrọ igosi ụwa akara aka gị ka ha mara ihe ị na-eme gị mee gịnị gị bute ya na isi mbido telivishọn. Echefukwala isonye anyị na webụsaịtị anyị nke dị na www.isimbido.tv ma ọ gị gaa na Facebook, Twitter nakwa gịnị Instagram. Ị ga-enweta anyị na @isimbidotv. Kedu okwu ndị anyị ji wee bịa n'ụbọchị taa? Okwu ndị anyị ji wee bịa n'ụbọchị taa dị ọtụtụ. M ga-ewetara unu ọtụtụ ihe ndị na-emegasị n'obodo na ndụ ndị ama ama. Anyị nụ na-akparịtụkwu n'ụka na ọtụtụ ndị isiokwu nke m ji wee bịa n'ụbọchị taa. Kedu asịrị ike mbụ m ji bịa n'ụbọchị taa gbasara ka ọ na-agasị n'obodo. Ọtụtụ na-ekwu okwu gbasara ihe Naira Marley kwuru gbasara ụmụ ndị na-eji gịnị igwe ọlọrọ ọhụrụ na-anapụta ndị ọcha ego ma were ya na-egwu wayo. Anyị natara izuụka gara aga ka a gwara unu gbasara Rugged Man ka o zitere Naira Marley ozi isi ya na gịnị na ya na o wee eziokwu na ọ na-ahụpụta egwu ya n'anya maka but ihe o kwuru gbasara iji igwe ọlọrọ ọhụrụ na-anapụta ego na ọ dịghị mma na o wee eziokwu na gịnị na ndị ọcha nara ndị isi ojii n'ohu, mana ọ dịghị mma na iji gịnị igwe ọlọrọ ọhụrụ ndị a were gịnị na-anapụta ha ego maka na afọ ole na ole gara aga na ha were ndị isi ojii mere ohu. Ọtụtụ ekwuola okwu gbasara iji igwe ọlọrọ ọhụrụ a na-anapụta ego anapụta ndị ọcha ego. Davido izuụka gakwara aga ka Tunde Ednut kwukwara na gịnị gbasara ihe Naira Marley kwuru na ọ dịkwa mma, mana David Adeleke emeela gịnị akpọla Tunde Ednut si ya na gịnị na nke ahụ ha bụkwa eziokwu maka na gịnị maka na o were onye ọbụla na-eme na ndụ a ewere ihe o bu n'obi o ji mee gịnị o ji kwuo ya. Ọtụtụ ndị mmadụ etinyere ọnụ gbasakwara okwu Naira Marley kwuru. Ndị dịka MI, ndị dịka Burna Boy, ndị dịka ka Simi ekwuola ọtụtụ okwu gbasara iji igwe ọlọrọ ọhụrụ na-anapụta ndị ọcha ego. Ya wụrụ nke a na-akọ n'obodo na-agagasị n'obodo a. Mana ajụjụ m ji wee bịa n'ụbọchị taa, kedu uru ọ bara ijikọ n'igwe ọlọrọ ọhụrụ ndị a na-anapụta ego? Maka na a sị na mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. Ọnyanwa bụ ihe ndị na-agagasị n'obodo nke a na-akọ. Ya ka ga-eji gaa obere ezumike aka ga-agbarute egwu ga-egere egwu Tidings nke ọ kpọrọ gịnị a na-akọ. Anyị na-abịa n'ụlọ ọzọ na isi mbido telivishọn. Ọwụ niile esonyere anyị ugbo ọka bụkwa na oge aṅụle ya wụ na isi mbido TV. Akụkọ akpọrọ ọnụ tupu anyị aga obere ezumike ya wụrụ nke a na-akọ n'obodo gbasara otu nwa amadi a na-akpọ Naira Marley okwu o kwuru gbasara ndị na-eji igwe ọlọrọ ọhụrụ na-anapụta ndị ọcha ego. Echefukwala dịka m ji kwuo ya tupu anyị aga obere ezumike na ọtụtụ ndị mmadụ etinye n'ọlụ ma ndị nwegoro esemokwu gbasara ndị ụmụ ntorobịa ị na-eji igwe ọlọrọ ọhụrụ na-anapụta ego. Ndị dịka Simia na Dekule Gold ha kwuola ọtụtụ okwu, mana ihe m na-ekwu gbasara ya na ka anyị ma ọsịsọ wepụ aka enwe n'ofe tupu ya awụ aka mmadụ. Maka na gịnị? Maka na a na-asị na ọnwa ahụ ọjọọ ka ọ na-ebutere obodo anyị. Ịga na airport ya na ị chọrọ ịga mba ọzọ, ịba ha na mba ọzọ ya ịgwa ha na iwu onye Naijiria eme gị na elewe gị anya dịka iwu onye gịnị na iwu onye wayo ma onye na-egwucha ya wụrụ ka ọ dịdị ya. Ụmụ ntorobịa ugbu a ga-agbalịsi ike ịhụ na ha chekwara gịnị obodo anyị bụ Naijiria site n'ime gịnị ịkpa agwa ọma ya wụrụ ka o si wee dị. Ekwu ọzọ anyị ji wee bịa n'ụbọchị taa okwu gbasara anyị Timaya ekwuola maka ọtụtụ ndị na-ebi ndụ ndụ otu ha si ebi ndụ otu ha si ebi ndụ na soshal midia awụ ka ndụ ha dị. Ọ sị gịnị ọwụ na iwe onye na-apụta na Instagram gị mee gịnị gị si na m nọ ebe a na m nọ ebe a na gị mee gịnị na ịgbalịsi ike hụ na ị rụrụ ọrụ n'ogugo otu isi eme gịnị otu isi agwa ndị mmadụ na ị na-ebi ndụ. Maka na eziokwu nọ n'ime ya hụ na ụkwụ na-aga wam anya na-ele warawara n'ahịa, ma ụkwụ na-aga warawara anya na-ele zamzam n'ahịa. Ya wuru ka o si dị, a ga-agbalịsi ike onye na-ebi ndụ na-ekwesịghị ka ọ wụ na
ị na-ebi ịgbalịsi ike gbaa mbọ ọtụmadụ ndị ntorobịa na ụmụ agbọghọbịa ịgba mbọ kpata ya bụ ego anụkwa n'ushi ego ya uru ka o si dị. E nwere okwu ọzọ m chọrọ ka mụ na ụlọ kpatụta ịma nwere a na-asị ịwụ ha na onye ama ama ịwụ ha na onye ama ama na-apụta n'ihe onyonyo na-eme ejije ma ọ na-akụ egwu ndị mmadụ ewere gịnị n'iwe onye ji ezigbo ego ọ kụziri a ga-ewe gị n'iwe onye ji ego bụ mana ọtụtụ n'ime ndị na-emepụta ejije bụkwa ndị na-akụ egwu abụkwanụ otu ahụ ka akpa ha ma o yiri ọtụtụ ndị na-akpa agwa otu Mama Jide Patience Ọzọkwọ ọ na-eme gịnị ọ na-aga emegbukarị nwunye nwe ma ọ na-eme gịnị eme mpụnarara na obodo ọ pụta n'ezi ndị mmadụ eche na gịnị ọwụ otu ahụ ka ndị ya dị mba mana ọ bụghị otu ahụ ka ọ dị. Ọtụtụ ndị na-eme ejije bụkwa ndị na-eme ejije a mana enweghị ego ha kpatara enweghị otu ego nọ ha na-akpa ya hụ na gịnị ọwụ ajọsị mara ha mara mana ego eme gịnị anụ ha na-akpa. Mana nke a ka m ga-eji mee gịnị a ga-eji gaa obere ezumike ga-agbarute egwu Mastercraft Kotile Fino na Celeb